Ndị be anyị ekene m unu, Igbo anyị abịa. Afa m bụ Nneka Igwe na-agụ Ijelenze. Ka unu si agba ekeresimesi nke tata bụ 24th night 2020. Anọ m ebe a wee na-eselebreti ọnwụ nna m, maka ọ nwụrụ ezigbo ọnwụ chụrụ ọnwụ. Onye gbalụ 89 ọ bụ ọzọ ụmụaka, o nwego ụmụ onye ụmụ 9 ọ bụrụ ụmụaka, ụmụ etochego, anụchagokwa di, anụchago nwaanyị, ụmụ jụrụ ebe niile. Mana anyị chọọ ka ọ nọrọ gakwuru anyị azụ, ya ka o ji ewute anyị, mana uche Chukwu ka mma. Ihe njibịa na-ekwu ọnwụ nna m ka m kwupụta ka ụwa nụrụ. Maka na mgbe ọ nọ ndụ, ọ na-akọwara anyị, na-asị anyị ọnwụọ si ihe anyị ga-emedebeli bụ anyị mee ka ụwa mata na ọ nwụrụgokwa. Ya ka anyị na-alụ kịta, ihe ekwuru ka a na-eme. Ọ nna m mụrụ m n'eziokwu, anara akpọ nna onye ọzọ amụrụ. Ọ nna m mụrụ m. Chineke gọzie ya ebe niile ọ nọ. Chineke nabata mkpụrụ obi ya na ndụkwa. Ana m emelie ihe anyị kpa na anyị ga na-emelie. Ọ sị ka ụwa malụ na ọnwụgo, and ụwa amalụgokwa, ụwa ekwelugo, fe ebegokwu, fe etigo, kpọọ gbata ọsọ enyemaka. Ndị kpọọ n'ekwentị, ndị dere ede, ndị dere edemede, ndị kwuru voice note, ndị gbatara ọsọ enyemaka n'ụdị dị iche iche. Ọnwụ ka mkpụrụ ụbọchị Disemba dị na 10 enye na mkpụrụ mgbe Disemba dị na mkpụrụ ụbọchị 11. Maka gịnị? Ihe kwuru ka a na-eme. Mgbe ọ nọ ndụ, ọ nọ na-akọwara anyị, na-asị anyị ọnwụkwa si tinye na friji ana. Ọ chọrọ friji oyibo chacha, maka nna m bụ ezigbote traditional man. O believe so ihe onye kwenyere ya si welie wee duo onye ụlọ. Ọ chọrọ ije na friji oyibo ebulu mmadụ na-aga na-anata, na-egbu nwa anwa, ọ na-aba, na-eti, na-akpọ, na-anyọ, na-efe n'isi, na-ajụ, na-agwakwa anyị. Nna m bụ ezigbo mmadụ. Ọ nara emegide mmadụ, ọ na-agba mbọ enyere ndị mmadụ aka. Kama ọma nyere mmadụ aka, kama ka ọ kwụrụ ọnụ. Ọ ihe eji mali ya. Afọ ya bụ Yorobi Udegbune Nwaokike Nwanwụra. Afọ ya Udegbune Nwaokike Nwanwụra. Akụrie nne. Ọ na-eme ona ka o si eme aka salasala vam vam vam, kama ọ sị ka ọ kwụrụ ma ndị ọzọ lie. Ọ ihe eji mali ya. Ọ bụ onye udo, ọ bụ onye na-agbasi mbọ ike, ọ bụ onye kara anya. Nna m mgbe ọ nọ ndụ, as far back as primary school, ọ na-akpọkọ anyị mgbe niile, na-akpọkọrịta anyị ọnụ, na-akọrọ anyị akụkọ, na-eruru anyị iro, na-akọrọ anyị akụkọ ụwa ya, ihe meche mgbe ọ gbara mbọ, mgbe o jere ugwu Awụsa, mgbe o goro ala, mgbe ka esi n'ala ya ka anụchara agha, ihe niile na-eme ma nke onwe ka anụcha agha. O chigakwara nwekwe ihe nweta ebe ahụ. Ọ zụkwara anyị ọfụma. A sịrị onye zụcha nwa, nwa azụọ ibi, nwa azụọ nna ya, zụọ nne ya. Ya bụ ka ọ zụchara anyị, anyị tụgharịkwa azụ bịa. Anyị dị proud of papa anyị, and ọ dịkwa proud of anyị nwa. Ebe ọbụla ọ nọ kịta, ọ ga-adụ ezigbote proud of anyị. Ọma ndị na-esheki esheki. Maka gịnị? Anyị kwụchara ya n'ụgwọ ọnwa every month. Yes, ọ ihe mere eme, akụkọ mere eme. Ya bụ ihe m ji akọ akụkọ a bụ na onye ọbụla nwe nne na nna gị zụchaa gị, ihe azụkwafa. Kọra na-ewetara onwe ya. Onye merechaa dị njọ. Ọ sị ya nna gị bụrụ ide, bụrụ eze, nwee ego ebe niile, itonite, gbaa mbọ nweta ihe. Arọ bido n'arọ ruo n'arọ, inweta ofu ihe, ịgbalịa Krismas, ịgbalịa Ista, ineti ya, ọ yaba arụ, ineti ya. Yes, ọ na-enye obi ike na onye ahụ mụta nwa. Onye ọbụla mụta nwa ma nwunye netere ya. Na culture anyị, according to our tradition, ọ na-abụ elute
mbọsị papa gị ga-anwụ ma mma gị ma ị netere, a na-apịa onye ahụ ịtalị si anya sekpuru ala, asị ya bebe akwa, asị ya mebe jump like nwa awọ. Na obodo anyị Ọka Ifite precisely, anyị na-eme competition ndị Ifite be anyị, onye ga-akanete ndị nne na nna ya, ụka nne, onye niile, onye ọbụla na-agbaghalị weta ka ọrịa, a si obele azụ kpata obele nkụ, nnukwu azụ kpata nnukwu nkụ. So ịmasị na onwere ka ọrịa gị, ọ bụgodi handkerchief igote cheta nne gị, ọ ya eme highly appreciate ma ọ nna gị. Ya bụ nlete nne gị na nna gị mgbe ọ dị ndụ, ọnwụzịa ọdụlụ ugoli na onwere aṅụrị na ọ nke ahụ bụ ihe kachacha mkpa. Ọ bụghị dị nke a na-agba ọnwụzịa ewelu ma homa jip n'ibie, mba, nke ahụ bụ banza kowai, onwere ihe nke ahụ mmiri cha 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 cha. So akwa anyị na-ebe o kwesịrị ka ọ nọrọ gakwuru anyị azụ, o kwesịrị ọnwụ kịta, onwere ka o si kwesị ọnwụ kịta, o kwesịrị ịnarụgara anyị azụ. Andị anyị na-atụ anya mụ na di m na arọ nke na-abịa ya bụ 2021 ka anyị gotelie moto private car, ọhịa anyị bọjetị, gotekwelie transport. Di m wee sị na o ji projekti kịta o mechezie nye ka o melie nye o mezili o wee nwụọ. Ọnya nwabụzi ihe nke kachazi ewute mana ofu ọzọ ihe akwadolie, odo anyị na-akwụbi ụgwọ ọnwa asị papa every month enye ego ma mama, ọ ka anyị si eme ya. Ndị ọya ekwesị ka onye ọbụla na-eme nne na nna ya ka ọra na-ewetara onwe ya, ọ bụrụ 20, 30 maọbụ 5,000 ka ị nwere, ị na-enye nne na nna gị mgbe ọ dị ndụ. Ihe m ji akọrọ akụkọ a bụ ka ọ bụrụ ihe mmụta dịla onye ọbụla, na-akpọkọnata ụmụ unu ọnụ, na-akụzi ife ije ụwa unu fajiri ya na-amụta ihe. Papa anyị na-akọwara anyị ka o si ji ije ụwa ya, ọ na-akọwara anyị na-anọkọ ọnụ, anyị na-eme nwanne, anyị na-agba ọgụ nwanne. Ọ bụrụ na mmadụ chọọ gị okwu ma nwanne gị ajụla ihe na-ese gị nụba ọgụ, imeri ịnata asị na eti nwanne gị ihe ịnụrụ ọgụ, ọ ya apịa gị ịtarị si gị na iyili iyi. Ọ ya o ji zụọ anyị. So anyị niile na-eme ihe ahụ ka o kwuru, ihe kwuru ka a na-eme. Ihe njipụta na-agbasa ozi na nna m bụ ọ si ọnwụọ si gwakwa ụwa na ọmụgwọ, ihe kwuru ka a na-eme. Ọ sịrị si etinyela ihe na friji a na ihe kwuru ka a na-eme. Ya bụ enyi gị funeral ga-adịzi next year ọ ya adị kpọkpọ, onye ọbụla gbakọtara a ya celebrate ya, maka na ọ na-anụ udo, ọlụgo ọlụ ka nwoke, ọ kpara ike ka nwoke, ọ gbara mbọ ọ na-ebi esi agba mbọ gbakalịa ndị ọgbọ ya, mee ihe kwesịrị na ọ ga-eme. Ya bụ Chineke wetalie ka ọ bụrụ nna anyị, anyị keneli ọgụ ụwa tụ ụwa, anyị ga-alaikikwa ka ọ bụrụ nna anyị. Ọnyanwa ya bụ Yoruba ude egbu na-enwe anwụ na nwa okike na n'udo. Chineke nabata gị, onye ọbụla ṅomie ya, maka na o nyere anyị ọnụ okwu si anyị kwuba eziokwu mgbe niile. Ọ kpọkọtakwa anyị na mitin, onye anyị voice si onye ọbụla kwuo uche. Ọ dị so civilized nke bụ na anyị na ya na-egwu egwu ka ụmụaka, anyị na-amụ amụ, ọ na-akọrọ anyị ma akụkọ iro, ọ pụta ọgọ ọjị, ọ sị na anyị ga-akachi ya, onye anyị ọfọ, okpukpere anyị ekpere mgbe niile, ekpeli egwu ka ụmụ ya kacha anya. Andị o lekwere ọka ọgọl ka o lere. Chineke anyị ekeneke gị n'isi nna anyị. Ọ ya adịzi mgbe a ga-akwụ ya n'arọ ọzọ, anyị ga-emekwa ka unu mara. Daalụ, Chineke gọzie unu, maka anyị sịrị ọnụrụ ube nwanne agba n'ọsọ, unu wee bịa gbakwute anyị ọsọ enyemaka. Anyị na-ekene unu wee na-asị ka Chukwu okike abịa ma wee nye unu mmụọ nke uche unu. Ihe ọbụla unu na-achọ bụ ezigbo Chineke welie chọọ unu mma n'afa Jesu. Ndị niile gbakwutere anyị ọsọ enyemaka, daalụ, Chineke gọzie unu. O gosikwa na
anyị nwere mmadụ ọra ụwa niile amagolu, ndị ka na-akpọkwa luo taa, ndị ka na-ekwukwe luo taa maka ya. Ụwa niile ụdị na-ede na mba niile. Ụnụ anwa osisi ka ụdị ede na mba niile, ụdị edegokwe afọ onye na-eso ya, afọ ya bụ Ude Egbune. Ude is popularity, so ọ dịgo popularity na ndụ dị n'ọnwụ. Ugboro na-abụ ka ekwe na-akpọ mmadụ, ọkpọ ọnya na ndụ, ọkpọ ọnya n'ọnwụ. Ọkpọgokwue mgbe a mụrụ ya, kịta ọ nwụrụ anwụ, ọkpọgokwue maka ọ sị na ụwa niile mmalịa nụ na ọnago. Onye ahụ ụdị esi ede mgbe onye ahụ ka o si ga-enwe ihe nketa na be mmụọ, maka ọ bụ onye believe na spirituality, o belivuru na ya ọfụma ọfụma. Ọ sịrị na ka mmadụ si wee malụ na ọnago, onye ahụ ka o si ga-abakwa ọganyala be ndị mmụọ. Ya bụ ọmụta azụọ andị onye azụrụ ya zụọ ibie, amụta nwa nwa amụta ibie. Onye ọbụla enetere mama ya na papa ya wee nwụọ, wee bebe akwa jee bulu akpati gold wee nibe mebezie n'azụ. Nke ahụ bụkwa banza kụwa. Ya bụ onye ọbụla nete nna ya mgbe nna ya ka nọ ndị. Onye netere nne ya na nna ya, o je penti bụ ụlọ, gbaba penti butebe ọba azụ ụlọ okote azụ bụzi nke ahụ. So ihe mmụta nchọka unu mụta na ya kịta bụ ndị nọ ndụ kụzibeli na ụmụ unu ihe, mee ka unu na ụmụ unu na-anọ so close, na-akụzilife akọlụfe akụkọ ije ụwa unu, na-erolufe iro, na-egwuli egwu wit ụmụ unu. Ndị nọkwa ndụ, ndị ntorobịa na agbọghọbịa, ma ndị nne ma nna, ndị nne na nna faka nọ ndụ, unu netefe anya kwụọnụ fa ụgwọ ọnwa maka fa tara afụfụ too much. Nke onye nwe ya mee, imene na ibe gị na-eme ka ije mee na ibe gị mee, maka asịrị onye amara onye karịrị ya bụ onye ala. Onye na-eneche ihe karịrị ya jee leba, ịmanụ onye nzuzu. Ineneche ihe karịrị gị jee baa, ịma na ịbụ onye nzuzu, ị ga-eme ihe ịma na ị ga-emenwu. Maka asị onye ekwuro ka ọra ya ebulie gafee ama nna ya. Ọ ka o si dị. Daalụnụ, ka emesịa.